Ekene nke Igbo na ege m ntị ya ozochago gbacha ozochago m gịnị gbacha maka Verydarkman na Blord Verydarkman Blord ozochago gbacha. That is one US can put away cook because now the dust have settled down. Now let me say my own opinion, and I believe you will see sense in what I am saying. Eventually go today. When two elephants are fighting, the ground suffers the most. Hello, I said when two elephants are fighting, the ground suffers the most. As a reasonable person not in our 25th century now, there are certain things that shouldn't distract you. First of all, I will target a distraction. Verydarkman Blord, this is a distraction. But I will digress a little bit. Because I'm talking to my audience. I am saying my opinion on Kenji Evolumad. I will not allow somebody else's opinion to control what I believe. Because I learned many years ago that anybody that can control the media controls the people. If you can control the media, you can control the people. Especially this our Gen Z generation. For this you can control what they see, what they do, what they hear, who they fight. Onye haya no sanwogo. Onye haya hate mu. Onye haya like mu. In as much as you can control the media, you can control them. What am I saying? Now, let us digress a little. Verydarkman China. Ebute phone. As a phone or say phone asero. First of all, video yana with your motorbike. Okada. Meya. Asekwa na gini. Nke ahụ gaa. Ana ikwa adaba na phone. Asekwa phone jikwa wee si nka. Phone jikwa wee 480. Onye nka asị 280. Ndị nka asị 300. Ma ndị 200. Ma ndị 150. Ọ na ahịa. Mwe se ka njuke no nwanyị. O phone oboya bụ the only business dị na China na lele. There are so many businesses in China. That Verydarkman no go to China 20 years or much here. You can repeat here. There are so many businesses in China that Verydarkman no go to China 20 years or much here. He said it categorically in one of his videos. Say that he may bring this business and fail because he's not a business person. But he's trying in a way that in Ihan one has 10,000 or Batagina Nigeria or Batana Nigeria 11,000 the Maranelian 50,000 no broko now. No dioko now. Now in as much as we are fighting to survive, let us not inflate the price of things. That is the message. As simple and as simple as God. Now let me talk to our Igbo brothers. First of all, Ndigbo ayaburo ndi Hausa. This mindset of Ndigbo business, business Ndigbo is a no for me. Why? Because on the Hausa where the mentality of they are born to rule. Ochiche bunke ha. Managina kwa nka hachitago so many years hanachi zero. The amount in ego is na haka onye Yoruba na ego ka onye Hausa na ego. So what is the essence of you eating? You are born to rule. So that mindset of Ndigbo are born and the business is a no for me in my own opinion. I'm not one for you. Ndigbo dominate the market because that has been our calling. That has been onyaga na nwanne language, onyaga na nwanne behavior. Na akpọta gị emocha ịkpọta onye ọzọ edupu onye akpọta onye gosi onye anụnwa na ndị Igbo na-eje China abata today eje India eje US eje nke ọzọ because na enwego ndị jeli ya kuzielu ndị ọzọ ụzọ ndị abata kuzielu ndị ọzọ ụzọ. The same thing goes to technology, or the same thing goes to, let's say,
appliances idozi ihe mebiri emebi, idozi ihe ha alia ndị Yoruba, idozi ọkụ, bọọbụ, fonu, moto, mechanic, o nwecha something so ya bụ ịbata in terms of tech, despite fa na ndị Igbo anyị nọ na ya, mana ịma nji compare nke onye Yoruba na-emete. everybody nwere ebe gịnị, ebe ha ya agbata mkpọrọgwụ na ya. Ndị Igbo anyị nwere ike iji bute da fon kịta o mebie, o nwere ike ibute ya efu na onyere nsogbu, ije n'akụkụ shop ya ife ebe onye Yoruba ti tebụl ya bụ okay, ayo, this phone no dey on again, help me check wetin dey do am. If you check ya, also go okay, but bring this panel, put am there, couple am back for me. Onye Igbo ele ya na new one, why na onye Yoruba dozi ya edozi. That is why mgbe na ogwa Hausa, I grew up mgbe onye Yoruba onye Hausa na-edozi shoe, obi bịa dozi shoe ọ na-agụ na ndị Igbo na-ego na-eyi ndị Hausa na-edozi na ndị Yoruba na-eneso n'anya. I repeat again, onye Hausa ihe ọ na-agụ n'egwu ma ọ na-abịa, na ndị Igbo na-ego na-eyi na ndị Hausa bụ ndị na-edozi ihe edozi the shoe ma o mebie, na ndị Yoruba bụ ndị na-ekwu ọ na-eneso n'anya how much. Ọ bụrụ okwu bụrụ inu. So let us just remove that mindset from our people. See, let me tell you something. Offline abụrụkwa online. Offline abụrụ online. Verydarkman nwere ike imepe shop ya. Not that he will not do well. He will survive. Blord emepe shop ya, he will do well. Listen to me. I didn't say Verydarkman will fail. I said he will survive. Let me tell you why I use that word, he will survive, because now in Nigeria today, there are so many people now that are not rich as Dangote. But are they hungry? No. What are they doing? They are surviving. They are not poor, they are not rich, and are surviving. That they are 2 square meal every day is okay for them. Ndigbo Dangote that are doing well. That's when you were saying he will survive. That offline is different from online. Somebody no Medugri, we can chat up and ask you where done on our business in Canada, but he cannot enter motor from Medugri. There's Wagia Ham be me pay shop na Banana Island or na nearby. Mano ya no online, believe your biggest fan. I'm talking to Ndigbo Verydarkman now. Ndigbo Blord. Blord they build a brand to the level, not only Blord, most of Ndigbo that feel attacked here don't know that they have built a brand that na come rain come sun onye akwatunwe. Come rain come sun onye akwatunwe. Whether you like it or not, this is the last episode of it. Whether you like it or not, the bitter truth there is that now Blord lego the phone 500,000 enwere ndị yegwe. Verydarkman lego the phone nke 200,000 enwere ndị yegwe. Na otu na-ekwu Blord legodu 500,000 enwere ndị quantum people yegwe ya. Verydarkman le 200 enwere ndị yegwe ya. Ha mepegolu shop nwee their own manual pụta from online ba offline. Mgbe ake ya fozi nke wu business, mgbe ake ya amaloke ndị otu Verydarkman na ya bịaka patronize ya, ndị otu Blord ya bịaka bịa patronize. The reason why ya bụ mmadụ baa ahịa okwe ọnụ, mụ na gị na-ababa ahịa ya ekwe ọnụ ka anyị wee mara that okay, onye na-ele ha 10,000 enwere ebe m enweta nwa ya 95. Does it mean this one bad? No. Does it make the other one fake? No. Does it mean that na mpụta kịta na mma mfụ onye mmelesi ha 10,000? Then why are we being afraid? We shouldn't be afraid of anything. You as a businessman now, one strategy in the business that so many people don't know. It's a proven fact. Or when you're a businessman, you will know what I'm saying. For example, this thing kita ibi ide gotia. If no bakala, this thing bakala now. Onye ya be bazo this thing. Emagona, okay, this thing na ma supply nwe onya no ye ele nwe. Amamego na melesi nwe nyanwa ye ele nwe. Because now he knows his way around in selling this thing. Mwe onye ya bia na maka ihe no baka he will not buy it. Mana you as a businessman, because name that now your business go this
audience of okay ndị a na-ego nke anọ onwe onye ya abịa. For example, ị kwesịrị ịghọta m na-ego enwere onye ya abịa nọ, especially let me request, especially ndị a na-agba ime ọhịa, ndị a na-aga ahịa ime ọhịa. Enwere ndị ya ịbịa zụga ahịa mago oke come rain come sun, onye abụgo my customer. Ọ ga-enwekwana m ihe a 20 and ahịa na-ebe ego buli ya ka mbeli ga-ewe ka ejejele ya ka ọ ghara ịghọ onye ọbụla ahịa onye ahụ sị gị buli ya. Nwekwa mgbe ọ ya abụkwa oge elu esi nna ị ka nwekwa that 5 carton of orange unless gị ọka dị otu igwekwa ego ka ịmala ka isi ele nke esi ebe ịbịa azụ mbọsị ọzọ ife onye ahụ ojeje zụọ ya ebe ịmago onye ahụ retain in order for you to for everybody to do well. That is the mindset of business, how business grows. Mana Verydarkman may not know this thing. He may not know it. That is why we go to him, for example, now. Okwana maybe or two for this thing. Because a member on your supply here that we do it for him or that we resell it in a way when I'm waking up or those here or layer. Or likuda ya again. So let us live online war. And we're offline. Online is different from offline. That is one you see on that na. Emelena emelana. Ina chakwa ka Verydarkman bubata product nke feel you a liar. Ina chakwa ina feel na VDM ya abịakwa to Blord na Ndigbo na eme business is a lie. And you don't use Blord yeah, obodo so Ndigbo na business. Obodo so Ndigbo one of the way you ka I say no Ndigbo because now we are majority there. We are majority. So ndị be anyị si hapụ this okwu a, let us focus on the matter ahead of us. Let us focus on the matter ahead of us. There are so many things to do. There are so many rivers to cross. There are so many things to tap into. Man, I also want to tell people, to you have been getting here 1,000. Maybe I watch earlier motor making back all your cost to this thing now. But it's okay. The thing analogy 20 naira, even earlier 15 naira. Mala ni inare metia. You yourself. Mala ni ide metia. Yes, na business is secret. Business is secret. Each of you that na emelana or wanna change or wanna me like this. I don't know. Somebody will also discover that in a Igbo secret. Because once more than 2 people are nogia, it's no longer a secret. It may not be out there, but it is no longer a secret. You may decide not to talk, but what of another person equalia? So Kaimalani here. Happy these 2 elephants in Anogo. Focus on yourself. For this thing, when I manage become a very wise man, now. Decide like for example, Obikobana, Mother Chatilia or Potelia Mrs. Senna na Zolo na Masquam Zolo bitas because anyway. Na Odogu bitas again, no na had all the galon. Obikobana will reply saying after all said and done, Odogu bitas no Kalian de Madanaka. Oya no Luhanaka 370 or 380. Nathan Hali good 500. No question the mother. He don't understand why some people are selling 700, 800, 1,000. Obula hana control. That is why Obuna I know in a same country in a society. Equasi market control. That in we go 1,000 na Lagos, we should be sold 1,000 na Abuja, should be sold 1,000 na Meduguri, Kano, Asaba, Yola. So that in Answer, a man or everybody in Answer, because let there be a way or abo, you don't go Lagos producer, a male getting so that in the war is the man case of you look there by in age, killing 1,000 on your Lagos and LA. Mana because we are not in the same country, kwesi them. That is why I generally this issue of prices here, prices like inflation of properties, including the house and every other thing. I name it. Mana mala ni himelo mmada no ka onye ọzọ ya emege na tomato. Mala maka himelo mmada na computer village ka onye ọzọ ya emege no na akwụkwọ. It's just a cycle of influence and gathering. So how you lay your bed is how you lie on top it. God